anyazi isi egwu ọbalaọla na-eme ọbalaọla ị na-egwu ndị mmadụ wayo ịwa gara tụle nnukwu dibịa iwe eze nwaanyị na-egwu ndị mmadụ wayo a na-eshokesi mmụọ Igbo na soshal midia na-ese mmụọ Igbo na-esekọrọ mmụọ Igbo na-esi na soshal midia ị na-achọ kọstọma mmadụ ịbịa ka ị gbagharị ya afa ịgwa ya na 100,000 ka iji agba afa ịgwa ya na 50,000 ka iji agba afa ịgwa ya na 20 ịgwa ya na 30 ịgwa ya na 10,000 ịgwa ya na 5,000 ihe awa afa ndị nna nna ha na-agba tọrọ n'afọ even afa ofri afa kwesịrị iwu free on a reality. Osi ka emezi ala Igbo ndị dibịa ọdụ unu n'aka ọtụtụ ndị mmadụ amatala na ụka gburu ha wee na Jizọs wu fake. Ọtụtụ ndị mmadụ amatala ka edi wee ọwa ọdịnala onwe ụtọ ọdịnala anyị ga na-asị ndị mmadụ nlaghachite n'ọdịnala bịa mewe ọdịnala bịa mewe Igbo bịa gọwa mmụọ Igbo na ndụ dị na ya. Ịpụta dibịa ga-erụrụ mmadụ ọrụ igwuo ya wayo ị narị ya ego tii n'akpa ịlawa be gị na ezinụlọ gị na-eri ego wayo ga-adị happy. Are you not ashamed of yourself? Ọnike agwụbego unu ndị dibịa. Ndị dibịa na-agakwa n'iru ịgwọrọ ndị ụka ọgwụ ị na-agwọ ị na-ezi anya na soshal midia ka anyị dị happy na aga aka anyị na-agbalị. Ndị ụka werekwa ya na-egwu ụmụnna ya kwa ndị Igbo wayo ịdị happy. Ọkwa ndị dibịa ka a na-ekwu okwu ya ihe a. The same ndị dibịa na-agwọkwara ụmụnna anyị ọgwụ ndị na-emebi ala Igbo. Ndị si na ha na-eme nke a na-eme eburu ọgụ bute na be nna ha na-egbu ndị mmadụ chụpụ ndị mmadụ n'ụlọ ha. Ndị dibịa nakwa na-agwọrọ ha ọgwụ na-agwọrọ ha ọdesi. Ndị dibịa ike ọgwụ begunu ikwu okwu na soshal midia ndị dibịa makafta bịa chalenji ozi dibịa ka a na-arịa. Mbụ dibịa nwere ugwu mbụ a na-efe dibịa efe be gị na-eme kịta na ndị dibịa ebere na soshal midia ndị kwesịrị na-agwa dibịa okwu a na-agwa dibịa okwu. Before ndị aka ji ọfọ pụta n'obodo kwuo okwu ọ final bet ugbuazi dibịa na soshal midia ka a na-emezi dibịa soshal midia. Dibịa dịzikwa ka ndị eze na-enweghị shem ka akwa nkụzi dị ire onwe ya. A na-egbusi ụmụnna anyị n'ala Igbo anyị anọrọ esi na-eme